Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, and the star burn tonight. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to
Happy birthday to you. Stay calm, when you may have when I say about here, Rute Ebon or Ta. I didn't have much in Lagos wedding. My name on the lawyer, sir. Marakayabo, Muhammadi, and Kumakaya, CMA. Either na Ondo State, each of Mentus Electrical. Oh yeah, they have. Man, today. No, was Chief Sir Mentus Uchenna Odo. Okachamara na electrical pass. Contractor, engineer, estate management. Only in Uchenna Odo na as far as anything building. Then so couple of Uchoro. My God, I don't know each building on road construction, house building, electrical building, plumbing, anything concerned electrical, which I know will come in an area. So, yeah, Mamma Swede, and yeah, comes to Mara Moche Motu. Upoyen Yoko Hambo, Brendan, Ifa Chuku, Moa Bonye, Ujenu, local government. And the Maru Cheno, Godofuma, Ibu Cheno, near home. So akụkọ amụkọrọ taa abụghị na abụghị mmụrụ ya mana dịka asị na eze enyi ka ajọ nwanne so uche na odo bụ eze enyi so na ọ bụ nwanne ka ọ bụ is my best friend my chief I love you. Kụọ na ya aka ụlọ na-akọrọ onye bụ okwu aka ụlọ ga-akọkwara onye ekwu maka ya maka ọ dịghị ofele nwa toga onye mụrụ ya na-ajụ onye na-alụ ya ma onye ka ọ na-alụ akụkọ a kọrọ ugbu a mgbe m nyere nwatakịrị ka asị enwere ihe ga-akọrọ unu ọsịkọbara anyị ma ya dịkwa mma akụkọ a na-atọ m ụtọ nke ukwuu ọ kọsịa na nke o ji mara Uchenna Odo mara ya gbanyị na be ha wee ruo mgbe ọ gbasịrị ịbụ wee na-azụ ahịa nwezie ụlọ ọrụ ngalaba dị iche iche maka ihe na-abụkọ ọ na-eme ncheta ọmụmụ ya na-akọkwa ndị be ha na otu nnukwu mmụta na ya nwatakịrị akwụọcha n'aka were soro ndị eze na-eri ife ebe nwatakịrị a onye nke akwụ okwu kwụsịrị ka m ga-amalite na-ekwu n'aha ndị Igbo ọkwa ya ebe a bọọlụ ọfụma ọlacha oroma Uchenna Mentus Odo bụ nwatakịrị anaghị enye ndị Igbo ọgwụ isi n'Ondo steeti as a whole. Ọ nwere mma ma ọ naghị eme nyanga o nwere ego ma ọ naghị eme mkpakọ nke ndị nwere ego o nwere ego ọ naghị emegbu ụmụ ogbenye ọ na-azụ ahịa idọke attitude nke ndị businessmen ndị na-eme meeting merewe meeting ndị na-eme klọb nwere klọb mana ebe ị ga-ama na Uchenna Odo nwatakịrị azụrụ azụ ọfụma nke gbadoro mgbọrọgwụ n'ụlọ wee pụta ama abụọ ụlọ bịa na ọhaneze platfọm ebe a ka anyị na-ama ndị bụ ndị anyị nwere platfọm 1 nwee platfọm 2 mana unu na-ele kọntribushọn ya iwee maa na ọ dị machọọdụ ma nọọ nwa azụrụ azụ nwa ọ na-abụ nna ya kpọọ jee mba ya rifọ ihe n'ite maka e nwere nwa nna anyị ga-egbu efi usoro nna jee mba fụ ebe eji okwute wee pụtọsị ọkwụrụ naanị owere ugwu aka na-agacha efere bọọ ụdị ofe ndị ofe mmanụ na-esi ewere okwute akụtọsị ọkwụrụ gbaa ya mmanụ di ya nnu nwatakịrị na ya gburu efi wee hapụ ya nke nna ya dọwara n'ụlọ were ugwu aka na-agacha efere ihe ọ na-ete nna ya bụ unyi n'ihu akwa ya ihe nchiwe na-ekwu ya m na-ekwu ebe a bụ ụzọ amaghị akwụ ogele ya lere egwu anya n'ọdụ ebe a na-adụ nwa nwere nne na nna ọdụ ka nwa enwere nne na nna si amụta ihe onye riri elu nkwụ wee na-adụ nwa ya ọdụ nwa ọha niile ka ọ na-adụ ọdụ o nwere akọ njakọrọ unu o nwere akọ njakọrọ unu ofu nwatakịrị ka nna ya tụrụ na ọ na-akpa ọgbaghara o were na-agwa ya ọsị ya mkpọsị
mkpọsi oyi ndị ntọ na-atọ na mkpọsi oyi ya anaghị eje bịa ka ijegotere m oroma ọ sị ya anaghị eje bịa ka ibutere m ụtaba ya sị ya anaghị eje mana nwa nke Enugu nna ya gwara na mkpọsi oyi a na-atọkwa mmadụ ya na-agba egwu nwa nwere nna na-agba egwu nwa nwere nna o wee pụọ ndị ntọ wee tọrọ ya mgbe nna ya nọta achọ nwa ya fụrọ ya wee sị atụọrọ ọmara ọmara atụọrọ ofeke ofe isi n'ọhịa ya ka njikwa okwu mbụsị ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nwa enwe nne na-esi amụta ihe ọkwana ya so unu na-ele anya unu fụ na Akudo tozuru etozu o tozuru n'okorobịa ọ mara mma okorobịa o ji ego o ji amamihe ọ naghị agba ọgba aghara nya ka anyị ji lesi anya wee sị na eze ndị Igbo nwanyị eze Grigori Iloika eze Yivu nwanyị n'ụgbọ eze ndị Igbo gburugburu nwanyị n'Ondo steeti ewere sị na a ga-apịa aka ka a chọọ ndị mara ihe ndị o ji anyị bata n'obodo bọọ a na-eji aha ogbenye ama atụ n'obodo eji aha ogbenye na adresị eji aha ogbenye na adresị ị na-abara ka gara iwere ebe ahụ uru elu ebe mapụ dị ịpụta keke aka ịpụ ị gaghị asị ebe nwaanyị adịghị ekpo maka isi ebe akwe abi ịpụta na ala gale ịsa ego bankị nestọdị ebe a na-ere geeti masịrị mmadụ na-efere onye ọwụ n'aka ilere anya enye na-eme ihe a obere efi advertisement m bụ 50,000 mechọrọ eje ụtụtụ echi nwa ọdụ ebe ahụ nke ọzọ bụ oke osisi pụtara ihe na-egbu ụgbọ unu lee anya otu osisi kwụrụ enwe ndị bịara ịmanye anya aka n'anya ya gosi ha ihe a na-ewepụ n'anụ were eri ya maka okpokoro ite na-eme mkpọtụ enwe ihe dị ya n'ime ịfụrụ anya nkịta na-agba ụja na-ata arụ mana nke ru na-awụ ebe ya na-ede nke pushkat ọ ya na-atagbu mmadụ ebe ọ na-ewere obere efi ya na ọkụ onye a na-emewe emewe betụ mana agụ aka n'ọrụ ka ọ bụrụ ihe a na-ewepụ n'anụ were eri ya ọnyanwa so ihe a na-ekwu bụ citation nke Mentus Odo nwa ahụrụ ya na-akpa ya eje ahịa ngwọ enwere mụtara ngwọrọ were eje ahịa ngwọ na-agba egwu anaghị eme eme ọnwa ahụ dị ka a na-akpọ na-eje ahịa ngwọ were na-agba egwu nwere bụrụ onye nwere isi ọma n'ụbọchị tata ebe nwatakịrị ya na-elote mgbe e jiwere nwa ya wee na-akọrọ ndị obodo ya na ndị klọbụ ya na ya pụtara obodo igwe na ndị otu ya wee sị o so na ndị a ga-agụpụta wee dee aha n'akwụkwọ nke ndụ unu lee anya enwere okwe ndị ụka gwa anyị ụdị uwe anyị ga-eyi na mbara eluigwe anyị ga-eyi uwe ọcha ya na okpu ọlaedo ya na kpakpando ka iwe jiri chọọ ya mma ụlọ ifuru nke dị n'isi ugbu a ọ na-acha ka nke ọha ugodu zuo ọchake n'ugbu a so onye fụ ya ugbu a na-akpọ ya nwatakịrị a na-eme misteki ha chifo ịkpọ ya Akudo ya agba ya aka na akpa nye gị ihe eji elete ndụ anya maka o nwere ya ka ọ dị aka ugodu ya achake mgbere na-asị ebe ọ na-agwa ụlọ na ya etozuo na wee chakee ana m eji ikike nke igwe nyere m na nke ndị Igbo nyere m wee na-asị na ọ ga-adịrị ya mma onye chie nnọkọ awụ ọzọ ịnọka adị kelee nwa emụhụ ịnọta ndụ aka kelee nwa emụhụ otu a ka ọ dị wee na-asị na okpu agaghị ere ya ọkụ ọ gaghị atụ ya oyi ọla niile a nke a gbara ya gọzi ya kpọrọ ndị fara mere ihe efu ha gọzie bifo eti ya nke ọnya n'olu ma nke etinye n'aka ya onye ọbụla chọrọ inweta the clip ọkpọ ọzọ for Christ ọ dị na CD ọ dị na memory card onye ọbụla pụtara na ada ụtụ ọsọ ya wụrụ nọọ the chairman of Eze Council in Enugu State doubt his authenticity mụnwa ga-eji ikike nke m wee jee gọọmenti house defend ya ọ dị na YouTube. If you go there, you will see me. Nigeria confirmed, and nobody will stop it from wearing it in the whole Nigeria
and worldwide. It shall be well with you in Jesus' name. Amen. Ohamadike. Ohamadike Jesus. Oh, 20 billion go. Ego oyisi awo. Oya agwo n'aka gị. Amen. Ga-eji ego gbogbo ọhịa. Amen. Ga-eji amoku n'ụka. Amen. Ga-arụ company. Amen. Na-enye ụmụ ụmụ ya aka. Amen. Ụta ka ọ ga-adịrị n'aha Jizọs. Amen. Ohamadike. Ọ dị aka biko n'ọdụ ize. Ọlọ́pàá Ohamadike aka n'ọdụ ize. Ohamadike. Biko ka anyị jiri ha anabata High Chief Peter Ode, High Chief ndị Enugu n'etiti anyị. Ọ nọ n'etiti anyị dịka ka ọ na-abata ọnụ na-afụ ya aka biko. Ejikwa m ohere a na-ekelekwa Chief Felix Anichukwu. Ebe so ya gaziri gị nnukwu odogwu na-ekele gị. Otu chief nọ n'etiti ha. Ana m eme ka ncheta afọ ụtụtụ ya mana echeta ha mana mma abịa nso kịta ka njụta gị na ka esi eme. Biko ụlọ kụrụ ha aka na ha batago ndị nwe obodo, ndị nwe Enugu, ndị nwe Igbo nnọọ ka ọ bịa maka na anọ nnọọ ya ma bụ onye mere keeki a ya bịa kọwara anyị biko pụtanụ nso biko ma ọ bụrụ na ị ma na ị ga-abịa biko wepụtara anyị 50 million naira ebe ahụ biko ịlakpuo n'ihe agụ o riri lakpuo ma ọ bụrụ na ị ga emenwu ya pụta biko bịa kọwara anyị ihe dị na keeki ozugbo ozugbo ka e nwee ike wabụ ya. Mrs. Gladys Odo. The reason why we roll this cake come for birthday because I love white and yellow color. And secondly, this is one for the chieftaincy cake. So I just do it out of love, nothing else. Biko unu kụrụ ya aka n'ọdị eze. Unu kụrụ ya aka biko biko. Ihe akọ mgbada ụlọ akwụkwọ eyi ụlọ akwụkwọ nnukwu si ada. Yes. Bazi Kenneth Odo. Metu Studio Odogo. Emesomba Odikewa. Aha. Ijo Okuzulu. Odogo Odogo. Zeka. Nina no. Ije. Awoyenna. Ekenamdi. Isebe kodo gana dirigi na mwa. Agụna-echemba n'onwe ya onye nna ndị odogwu ụlọ akwụkwọ si ebe awụchifuge oke osisi ndị Igbo ochi na nwata sinoma biko ọ na-ahịa na-akpọ nso ichema edekika ogo steeti niile odogwu ga-adịrị gị na mma sinoma anya ụlọ akwụkwọ si ada ọ na-ahịa na-akpọtụ ije ọ wee so si adị onye nna n'ọya dị ọhịa nụnụ ndị ọga na-efe na-eme ihe ka o kwesịrị ije nwayọọ ọhịa thank you so much aka na-apụta ọgụ si eme thank you so much ka ọ na-eme ọ batara ebe a na-agwa ihe dị a
Ije. Anyị agaghị egbu oge ya. Ọ bụrụ na onye onyonyo esechala onye okenye nọ m n'akụkụ na onye na-ajụ ajụjụ ada aṅụ mmiri ebe a na-awụ ahụ. Eji m ohere na-akpọlite High Chief Peter Obi, oke osisi ndị Igbo. Unu tọrọ m oke osisi. Oke osisi ndị Igbo n'Enugu niile. Biko eji m ohere na-akpọlite ya na-akpọlitekwa Chief Felix Anichukwu ebe somba afụ na nwa dike na ya na anyị nwetara ụmụ nwa dike. anyị nwere ndị dike ndị gburu ekwu na-ezo onwe ha ezo mana ihe ike mee dike apụta. eji m ohere na-akpọlite mmadụ na-abụọ ndị okenye a Chief Enugu. Biko oke osisi bịa n'akụkụ ebe a. Ọ bụ ebe a ka ọ kwụsị gbatuo tupu m efe gị ihe. Anụ m ayọ ike mgbe. Please, I want you to put your hands together for this gentleman and this gentleman, the chief's lady. Unu kụrụ ha aka n'ọdụ fecha fecha kụpụrụ ha aka. Biko n'egbu oge ESUS abịa akwụkwọ nke S ikpeazụ ahụ ọ na-eweda aka dọrịa keeki a ka ọ gbaa pieces maka na mma chọrọ ịta keeki. Wee na-asị n'ogawado ugbu a ka ndị nze n'ọzọ ndị ọzọ ha tinyedịsị ya aka. Unu tinye aka unu ka ese ihe onyonyo ọ ka o si adị ma esechago ọ ka anyị gaa n'ihu ka m na-aga n'ihu. Unu ga-esoro m wee kpọọ ya ka m na-akpọ ya. Anyị ga-ebido na gịnị? J1 to go. J-E-S-U-S. Unu kpọrọ ha ka biko. Bịara egwu biko, bịara egwu n'isi. Ije. Gbatuo. DJ gbatuo n'ozugbo. Gbatuo. Ihe a na-eme m nkịta, ọ na-eme m ka m mee mmadụ ihe. Biko dịka ka esi wee mee n'ugbu a awago keeki. N'otu aka ahụ biko ọ dị m ka ihe ọzọ ga-eme ugbu a kịta na mgbe agbakachago keeki taa bụ
Thank you.
together. Because anybody na banana na banana. So I really good. I'm a hoike. So about maybe I'm go ready. I channel one. So we gonna know soon very soon. And we are very very happy. We should Nabata my station. I'm a member of Red Cap. So I'm very very happy. Last one none. Okunu Jumebia. Okunu Juwela Kamana had Jesus. Thank you, sir. Okay, yeah, it was an invitation by so far not one. Even though not the two children, you're not about application. All the other about here because they will chairman they will youth. And not about there because they will chairman who don't look at government. And not about there even though they about the profession and equal prestigious balance of that. But even the people that have here, I want Claudia, I want screening committee, one day and another, one day and a half. So far, I know about that. I want to Sorogonado by grace of God. Because you know, okay, no, but don't make a cheer with it. It's another level because elected officers come and go. When you are given a title, it is for life. Yes, another level. That's why we say many things. Some of us engage. No one ever supposed to. No one ever supposed to. No one ever supposed to. But we say it because that's what we stop. We have started well, and we are growing. The only thing is, don't avoid nobody very well advice. Anybody, nobody will give you advice against it. If you have been by design before, not because I am, but I don't know why they are not calling story. Okay, I am that time. I am because nobody can make up. When do we do? You have in the Bataketa, not do so and we use it. And we take decision. By grace of God, some of us are aging. And I won't get I have to candidate all because now the young people, I know some look able to nobody has to say like. And I have to candidate one guy. And your guy goes to body and die. So we will teach you people so that when we are growing old, when we are aging, the people will take it over. Because I have done all this. When you take over, people will take over from us. And it is you people who is going to take over from us. And here in our talking, how do I wear you? We will have to do the people. But over there, where do many years? I had done many years. Not like God, you know, some of them say on the good Jaka as well. By grace of God, they do what I as well. And they don't know when that's not another brand. She never know any government. How no one in another brand? We never take brand, and we cannot take brand. Okay, everyone has said collected brand. Anyone will not collect. We did not collect from them, not collect from me. We want to according to our conscience. Because what I want to tell you, my dear brother, we are happy to see you people. We are praying for you people to be growing so that we will see the people who will take over from us. Because if we don't see people who will take over from us, and we are the man, then we will have to go. And then we will see people. We will stay on the truth and nothing but the truth. It is only the truth will take us free. No one will very happy, whoever, we need too much. Whatever I ever we need to do. I know I'm not happy. I started and we will grow into judgment. Thank you, sir. People will come from I was some again. I'm not going to do education everywhere. But now, when I 2 or 3 days ago, so I got in and gave it up. Not on same way, I cannot be too this year. Before I know when I that you are going to come. Even though some of us are doing it. I said, yeah, you know, all I have because now chairman of the local government. I am not because now chairman of the people. I am not because now people are the people. Yes. So he has been one of the. So far, the people of the stage, they not able to have it now. So they have to recognize and give them that. I know that also probably will come. I can say, some of us are more working. And I want them to remember. I never working. Nobody will take over from us. They all have a kind of who are going to take over from us. And the ones that are who is in the
mana head grab, don't eat grab. If we go away, oh, but you can't put a bar program, but the better you always be. I talk you with the one. I talk you with us. And some people know most of state don't do that. Yes, I have their state. And they do where else their state. And they do where else. Because they do what's in you. And I get on about that. I hear about America, the way it's doing. And then the way I guess I can. And they do okay and now I'm okay. I want to pass one okay. I'm with you and that's why I call, but I will get out. I am a nominated in our car. And here no I'm with an car. Only then out of all what's in America. Also, come and ask us here. The way I have that way face to face. Because many people are asking the general to say, anyone be able to have that. Say, let us argue face to face. Only if you pay Malone as a man. The truth about it is that nobody can give us a bribe. Go back to the election. Many people work to get but everyone said, now bribe. We refuse to collect bribe. And that's why we are going like and some of us, some of those who take over from us, we want you to maintain it. Here that another hand cannot take you anywhere. How much somebody going to give you? This is one of our brothers. Okay, also change you for here. And this man looking at you, we are trying to come down. So, 15 dollars. Baba change you like that. How can you ever do woman the money they talk about that. Also, so you be a better thing. How do you know that? People collect their own. And because you were there, what's it doing now? But some people who not go there can go down. They have not occupy and not account and account with the boy. They have to tell you that they are no crap. Somebody can give you now that car. You need to think you make it. It's okay for you. If I don't know, amen. Kansas. Over. Nwanna ya kelere gị ọ ya amasị m ka anyị mata onye Igbo afọ m Kenneth Odo senior brother onye na-eme mmemme taa Chief Akudo nwa senior brother ụbọchị nke taa ka anyị fụkwa Igbo na ụmụ na-agbakọ na nke nwanne gị nwoke wee na-asị m kọwara anyị ọ gịnị na-eme. It's a celebration, it's something we, in fact, we are very grateful. All the high na Tonya Agrimere, all the home, now my senior brother Church, I'm going to be all home, I'm very happy about it. Ochilechi, you to kọwara anyị ife ochi na-afọ echichi ya anụnwa. Akudo, one of Oba. Akudo ndị Igbo. Akudo ndị Igbo na Ondo State kọrọ because na Ondo State anyị ekele gị biko kedu ebe gị na-ebere isi nwanne nwoke anụnwa na mmemme nke ahụ mere n'ụbọchị nke taa maka na dịka gị si kọrọ anyị ọ double celebration ọ na-eme mmemme ịgba arọ na-eme mmemme echiche echiri ya kedu ekpere gị n'isi nwanne nwoke anụnwa. Ekpere m n'isi nwanne nwoke ọ na-eme double celebration nke mbụ birthday second one abụrụ celebrate echiche o chiri as Chief Akudo, one of Ondo States. Ekpere m na-ekpere isi ebe na arụsị ike and secondly is a very intelligent guy, a son of soil, on Azuria. On where it's back on which and back on each home where a Bremnisia, we are away, Jupumino, Mekunen on Udo, Onyam with the arch in 1 year, make Udo than a family. Omunia Sureway, 1 way. Oh, the arch to so that as an hour is okay. I'm on your way. Yes, keep going and I had Jesus. Amen. The way I have a house. I'm from Kenneth Odo, senior brother. Kenneth Odo, I can I drink him and I had Jesus. Amen. This vote of thanks, much already now.
ọ bụghị abụ na mmemme agwụgwọ mana ihe dị na ya na-agụ mmechi vote of thanks anọrụkwa aṅụba mmanya because when we line now 40 years is not 40 days. The reason why I said 40 years is not 40 days is that Elijah, the way Undumar is ready now, the primary in the Pebu called the Gologondo. Manobo, the way you brought up, everybody, family, and every Nazaham, everything, Mambam, everything in India, in a paper, in Manamigeru 40 years. Makanaba is a fool, at 40 is a fool forever. And every 40 years, I think a man will be fool at 40 or maybe normal person. And as I look myself today, I'm not a fool at 40. You understand? So I thank God for my life because we are not talking about money, but I thank God for the little I have at the age of 40 years. So, everybody got a back. And then very soon, when one way, I'm 40 years. So, the man will get to know because of this chieftaincy title. No. More promise go Chineke, can go one. No one make it wait 40 years. I'm going to Chineke. According to because Omoya Maho or 2 was waiting now. So I'm not taking it now. We're 40 years. Oh, Bonye Dendo. Bonye Chirechichi. Without one way Dendo, at the age of 40, I got to be Chichicha. So the first thing that you can achieve that I'm 40 years. So when I offer anybody that ever, he got to move 40 years. Kedu don odin on here. Ego is not everything. But only Hanam Tanam Madam. Kirioga Bipta now, nobody put about you. It's okay. It's bad. Only you're going to the bad gamma at the bad. If you're good, you know that you are good. Because the way people talk about you shows whether you are good or bad. And what I want to tell everybody today. Here now everybody about today, bro. Here the mama. Because I got them for 3 billion at my house today. Go with him to win and like go with him Tara. More than 40 years today. Before SND will let me ask again title. Oboneji ege go title. Mumwa and when we came this title. Because Agabandi Jigo na Kure now. And Mama Mgano under even 1 million. I go back from 1 to 1 million in Rubin. But here you win him title labo is Bumbe and Madu. And Madu Puta. Purunezo. Even the Madu you get him sometimes, Buna. Don't say that this is one. I stand in that one. Also, when you see him Manapre. That this one I come to. So here now anybody better today, he celebrates with me, go no one could only soup. Oh, look at me na Orange FM. Let I go improve today. Now what they need to go to na chief. Now our own chief, our chief, equal pass my chief in a bribe. No better than a chief, if another bribe, Katon Loku, can go car. That I will even resign to prove back. Kadian Amu Tariba proof was. Okay, so here now everybody that ever anything they make back on top. And once it okay, brother thing they make to good. Chineke gonna is organized. Amen. Because here they put them out of go. Daniel. People, let's move.
So ekpere m na-ekpe now bụ ebe ọ bụla so wee weta ebe o ji wee support am today. Chineke ga-akwụghachi mmadụ pụrụ mmadụ n'aha Jizọs. And okwu unu ji wee bịa ebe a, okwu unu ga-eji wee nna ga-aka mma n'aha Jizọs. And ihe ọma mụ na-celebrate today ga-erute ezinụlọ niile bịara ebe a n'udo n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Thank you very much. Akudo, Father nọ nso ebe a. Father na ya. Nwanne anyị ekele gị. Dansa. Biko, ọ ya amasị anyị ka mmadụ onye Igbo. Okay, mụnwa bụ Chief Uchenna Melitus Odo nke ji Akudo nke si n'Ondo steeti wee mara. Ụbọchị nke taa anyị fụrụ Igbo na ụmụ na mgbakọ n'obi ihu anyị wee sị ọ gịnị mee and ọ gịnị na-eme. Well, ihe ndị mmadụ ji wee nọrọ na be m taa bụ obi dị m aṅụrị iji gosipụta na m emego 40 years. And at the end of that 40 years, bụkwa mgbe ndị Igbo ji wee sị ka ha chebe echichi. Echeketiri mbụ Akudo. N'ime na ekperimente ahụ, mụnwa wee kwekwe ụgbọala dị mma. Na-emepekwa ụlọ na January 4th. So ihe a niile wee dakọzọ ọnụ wee sị mba na aṅụrị nke a ọ bụ ihe kwesịrị inwe ịkpọ ndị mmadụ ka enwe obi aṅụrị. So sị ka celebrate everything together today. Maka na ọ bụ Ondo steeti a ebe m nọ wee na-akpata the money. Agbanyeghị na m na-emepe ụlọ m na 4th, nke ahụ bụ na East. Na nke a bụgodo nke m na-emegodo n'Ondo steeti n'ihi na ọ bụ ebe a bụ ebe m nọ wee akpata ya bụ ego. So sị ka akpọkwa ndị Ondo steeti ndị Igbo nọ n'Ondo steeti mgbe ahụ oriri today wee sịkasị ekele Chineke n'ihe ọma ọ na-emere m because ọ dịghị 40 years is not 40 days and you feel that 40 is a fool forever. Mana m bịa gbakọ wepụ na nwa amadụgo na nwa abụghị flat 40 mgbe sị na for that reason I need to make it today. So I know me to do that too much because now the mother, ya be me carry out to with Tonya. So I'm very grateful, sir. Can you bring the bellies in the belly? The problem is when it's in the belly, Babuna. Everyone has to whip that. He had to whip, I don't make it that. She didn't imagine how Jesus. Amen. When they pronounce it, no come out, you even a bent. Kama na ha Jesus. Amen. When they go na sina, they have Muhammad and Sim. They says no long today. All the people in the na me na ha Jesus. Amen. Yes, sir. Amen. Akudo ayekene. Thank you very much. Thank you, sir. Nna ayekene gị. Yes, sir. Biko na mbụ ọ ya amasị ka mmadụ onye Igbo. Afọ mbụ lọlọ Chepechukwu Odo. Ụbọchị nke taata Igbo na ụmụ na-agbakọ n'obi gị n'obi unu wee na-asị ọ gịnị na-eme? Ife aṅụrị ọga m chiri echichi na celebrate kwa 40 years birthday with ụgbọala ogoro. So ife aṅụrị ka a na-eme na obi nke taa. Kedu ekpere ị na-ekpe n'isi ọga gị a na ife ọma Chineke mere ya? Ekpere m na-ekpe bụ ogologo ndụ na arụ isi ike and ịga n'ihu and ka Chukwu nna biko na-ebuliri m elu. Dịka Igbo na ụmụ bịara mmemme n'ụbọchị nke taata, kedu ekpere ị na-ekpe n'isi fa? Ekpere m na-ekpe n'isi fa bụ ndị niile si esi wee bịa, Chukwu na ya eduru ha ebe ọ bụla ha si wee bịa, ụkwụ ama mkpọ ha n'ụzọ n'aha Jizọs Kraịst. Amen. And ha ya anarụ n'udo n'aha Jizọs. Amen. Anyị ekene gị. Metekwala ya afa ahụ ọzọ. Chepechukwu, Lọlọ Chepechukwu Odo. Lọlọ anyị ekene gị. Deme o.